Ehihie ọma na ụmụ ọdịnala Igbo. Ekene m nwoke, ekene m nwanyị. Asị m na tata wore. Anyị si ka chi ore tata ritere anyị ndụ, ritere anyị ihe ọma. Ritere anyị udo, agamniru, ogologo ndụ na ahụ isi ike. Ọmaka ka asị ya melụ mmadụ niile. Asị m onye chọọ anyị ya daa. Onye si na ya pụta ihe na onye ha ya pụta ihe. Onye ọbụla na-anụ anyị oke anyị si kachi anyị n'ezigbo ezumezu anyị n'aja anyị Igbo kugbuo ya. Ọfọdụ ka anyị na-agọ n'isi nwoke n'isi nwaanyị. Anyị si na anyị ga-apụta ife, anyị ga-edu ude. Anyị ga-azụ ka afịa mana ya na ka afịa. Anyị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ. Otu anyị kwuru ya ka ọ dị tata bụ Orie, dị n'Afọ, na Nkwọ, na Eke, na afịa na-anọ n'ụbọchị na-anọ. See. Abụkwa m onye nke gị nwada Agbarọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa miri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmara eziokwu ihe gbasara ọdịnala, maka na ọdịnala bụ ụzọ ndụ na ụzọ eziokwu. Isiokwu ji maka ya wee bịa tata bụ Orie, bụ maka something that has to do with ajụjụ mmadụ jụrụ m. Ajụjụ a onye jụrụ m ajụjụ na inbox, WhatsApp inbox, wee sị m, ọ dị mma mmadụ ị na-asọ nsọ ụbọchị ahịa amụrụ ya dịka onye Igbo? Nwaanyị nọ na di idina di ya mmekọ mbọsị ahịa amụrụ ya. Ajụjụ onye ahụ jụrụ m, maka na ya bụ ihe na-ebutazi katakata n'ezinụlọ ya. Wee jụọ ya bụ nwaanyị wee sị ya, mbọsị ahụ isi nọ mbọsị ahịa Eke amụrụ gị iji akpọku ndị otu gị, ọkwa ihe i kwuru. Ọ sị na ọ bụrụ mbọsị niile ka o ji akpọku ndị otu ya, nọ mbọsị ahịa Eke ka o ji akpọku ndị otu ya. Anọ mbọsị ahịa Eke ahụ o ji akpọku ndị otu ya na ọ na-edobe ya nsọ, na ya na di ya anara emekọ. Wee jụọ ya bụ nwaanyị wee sị ya, onye kụziri gị ihe a ọ nụrụ nwaanyị? Si na ya na nwunye ya ebirozi. Wee jụọ ya sị ya, onye kụziri gị ihe a, ị makwa na onye kụziri gị ihe a na some of them bụ ndị mmadụ na-abụ ha bịa na nke ha ịlụ ọrụ mmụọ, ha edinaba ha, anaba ha sex, anaba ha mmekọ ka ya na ha nọkọ. Some of them used to lie to these women na ọ bụrụ na ị bịa na ya na gị na bụ mekọ ma ọlụsị alụ gị ọlụ, iwe buru ike wee naba. Achọrọ m ịgwa gị that gị nwa bụ onye Igbo na-ene m anya, don't ever allow any man to indoctrinate you n'ihe gbasara ọdịnala Igbo. Ọdịnala dị versatile. Omenala nwere usoro. Hear me. Ọdịnala dị versatile. Omenala nwere usoro. Ihe gbasara mmadụ ime observe mbọsị amụrụ ya. Ọ bụrụ na ị bụ onye Igbo, ị mara na ị ga na-atụ nzu mbọchị niile nke ndụ gị. Isi na ụbọchị amụrụ gị sọsọ ka ị ya atụ nzu. Number 1, onye kụziri gị ya mgbe nnukwu asị ka ọ maara gị. Ọ bụrụ na ị bụ onye Igbo, isi na onwere mbọsị ị na-edo nsọ na ndụ gị na-abụrụ mbọsị amụrụ gị. My brother, my sister, asị. It does not mean na ọ bụ na amụ gị mbọsị Eke na other days mejobe ndị mmadụ, oru mbọsị Eke ma mmejọ mmadụ. Ihe awa asị, ihe indoctrination. Gị nwa bụ nwaanyị nọ na di, arụ ada ya gị, ọ bụrụ na ị nọ na nsọ, ọ bụrụ na ị mụrụ nwa ọhụrụ na arụ esiro gị ike. Isi nwoke mmadụ nọ mmanwụ access to your body maka na asịrị gị. And I want to warn you, ọtanụ nwaanyị nọ ụka karịrị ndị ọdịnala. We are just trying to revive our culture and tradition. Don't give people reasons to start going back. Ijụọ mụnwa asị gị na ebe some of these things works for ndị believe in it, but for somebody
the single, a single person, and a single person were called. Not even generally. General to only obuna name ordinana. It is for a single person were called were boku. Maka gini na ndị akpọrọ mmadụ ọrụ anara like gini ka onye ahụ na-emetọgharị ahụ ya isi na nwoke nke ipo isi na nwoke nke ibanye. Sometimes ọ na-eso n'ihe ụfọdụ ndị mmadụ ndị otu ha ji eme gini amanyere ha such iwu ka ha nwee ike ime gini at least stick it to one person kwanyere anụ ahụ ugwu maka na ha bụ queen. Onye a na-ekiri ekiri adịrọ mma ibu ntụ. That is the reason. Mana ịbụ na ịbụ onye bụ onijos onye Igbo ikwenyere na ọdịnala dị na-eme exist, ikwenyere n'ịgọ mmụọ na ịchụ aja. Biko nwaanyị, ịdị na ikwana your husband access to your body. Nwoke nwunye gị chọ gị je ka gị na ya nọ less mọ nọ na nsọ ma na ahụ adịrọ gị. Ma na ịlụsị ọlụ ihe iji agba mbọ were weta nri n'ezinụlọ ahụ esi ozi gị ike. Mana ewezighị nwere any reason I deny your partner access to your body. Ọ bụrụ na mmadụ na-achọ iweta ihe jiwe ndị ụka ọbịa jiwe nọrọ mega indoctrinate n'ọdịnala Igbo. Ndị ụfọdụ asị na ọ bụrụ na a mụrụ gị n'afọ n'afọ bụ the best day ịchụrụ chi gị aja. Ọ bụrụ na chi gị na-azụ afọ eke na eke bụ the best day ịchụrụ chi gị. They are trying to indoctrinate you people. Ihe gbasara ọdịnala dị versatile. Onya mere enwere m ike were aja wee kpee ekpere n'anyanwụ nweta ihe ahụ m chọrọ. Oru na nke gasị gị kuru mmiri. I nwere ike ikuru mmiri. O nwere ike ịfụ mmadụ ọkabita akwụkwọ na-afụbedi before were ya kwuo okwu fịa ya gbusa ya ọsọ mmiri tụfie ya. Ihe ahụ gwara akwụkwọ ahụ emeri ya. Mmadụ nwere ike ịkụta akwụkwọ na abụ join anya together wee kwuo okwu kwubi okwu na ihe a ga-adị ụtọ ọ chọrọ dị ụtọ ahụ. Onwe mmadụ nwere ike ịkụta akwụkwọ furu nga anyị isi wee si na separation ọ dị ụtọ anwa. Ọdịnala Igbo dị versatile. Ihe a bụ for you. Ọdịnala bụ mmadụ discover ike dị on earth, ike dị n'ala Igbo, and what you have within you as onye Igbo and start manifesting it. Onya bụ ọdịnala. Omenala bụzi usoro ije eme ya. Onya ka eji wee si na nkụ dị na mba na-eyelo mba nni. Ndị Enugu steeti kwenyere na mmiri dị. Na mmiri bụ ezigbo ihe. Ndị Anambra kwenyere as well. Ndị Enugu steeti kwenyere na aja ana. Ndị Anambra kwenyere as well. That is ọdịnala. Ọ dị general. But na ka anyị nwa si emekwasịrị ana be anyị, ndị Enugu si emekwasịrị ana be ha. Na ka ndị Anambra si emekwara ana be ha nwere ka ọma mbụ ofu. Ka mụ nwa bụ onye uke si emekwara ana be m, na ka onye bụ onye abọ si emekwara ana be ha nwere ike ọ bụrụ ofu. Mana gịnị mere ha ncha niile bụ gịnị? Ịchịkọta ha ncha generalize it, ha ncha niile bụ ọdịnala Igbo ka anyị ncha na-emere. Mana ọ bụrụ usoro ndị be m si eme ka usoro ndị be nke ọzọ si eme. Onye bụ omenala. Onye ka eji wee si n'Igbo na-asụ n'onu n'onu na nkụ dị na mba na-eyelu mba nni. Mmadụ ewekwa n'ihe na-agarị ya wee mere gịnị wee halie gị isi. Ịdị confused na-agbagharị up and down. You dịka onye Igbo discover ihe na-efevọ gị mee ya. Ọ bụ na ịma nọ mmiri ka ọ na-abịa inye ndị otu gị analụ ya ma elu gị iyọrọ ha. Give them water. Ọ bụ na smoke ka ọ na-abịa itinyelu ha iyo ihe emelu gị ya. Put smoke for them. Asịkwa na eze nwaanyị agbara ọma ji wee sị gị no. O nwere nke na-agalụ m abụrụ nke na-agalụ gị. And for the fact na na-agalụ m, I will not impose you to do A. For the fact na na galum, I will never impose somebody ime because of na na galum. Your ability of discovering your true self and manifest the powers that are within you behind a ọdịnala. Ọwụrụ magic. Ọ bụrụ ihe a na-ekokọta. Ndị ụka ọbịa Catholic ka nwụrụ m. O nwere time ọ ya bụ olu mgbe a na-eme ihe oriri nsọ onye ọbụla ga-esi ụta gaa na oriri. Mana ọ dịrị ụta ahụ n'ọdịnala. Hey, program go ya indoctrinate all of them that when it is the time to go for Holy Communion, ị ga na-aga ka onye na-eje n'igwe. Hey, mego he indoctrinate. No nwere time ọ ya bụ mgbe a ga-achụgide aja ruo everybody akwụrụ ọtọ. O nwere time ọ ya bụ ruo o nwere ukwe ha na-ekwe. Ihe a bụ ime ha indoctrinate. They build it in them so that
Hannah force, these things are not in them. It is not in them. They force them and build all these things in them so that they will start working with those things. But ordinana is powers you have within you. Or when anything with a power, a command you see ikuku kuweri one of forces say ikuku hane kuweri. You say hane ikuku thing what say stop or stop on your body nana. Mother be kona be sigi madam. Enye kona tigi up no course. Inye the ochuogi. Na you kosamo. Abe kona be pesalo mo manto forogo. You cannot lose your relationship or your marriage out of your carelessness. It's something you didn't observe. What kind of nonsense observation is that? It's sort of pamia. So can I have more and kegi one that baroma was on miri? Up come when basozium more than an ibo. Broka dibibo. Obuno will hear Kusitat in our taro, my ending na Kusinambu. My home Nabasaro dinani, Monicho Kabaluga from a lolo because there is message na my WhatsApp number. Na 070-373-11663 Mwake Mesiano.